Onyinye Chukwu adịghị ele anya n'ihu. Ọkụnụ hụrụ akaraka mmadụ, sọ naanị oge ka ọ ga-egbuchawa. Emelu m ala aghọtaghị ya n'anya. Onyinye Chukwu adịghị emekwa mmadụ. Ọkụnụ hụrụ destiny mmadụ, sọ naanị oge ka ọ ga-egbuchake. Emelu m ala esitighị ya n'ọnwụ. Unu mara na onye ọbụla Chineke kwuru na ọ ga-agọzi, onye ahụ ka ọ ga-agọzi. Ọ gwara m na ọ nwere ohere abụrụ oke nke m. Kedu maka gị o? Biko lee mmadụ anya, lee onye anọ gị n'akụkụ anya, si ya lee m anya, I shall not die. Gwa ya mmadụ nọ gị n'akụkụ, si ya lee m anya, I shall not die. Aka nwa mmadụ ọ nwere ohere abụrụ oke nke m. Ọ bụrụ oke nke dịrị m. Ọnwụ ike abụrụ oke nke dịrị m. Gbakwuere m ya. Ọja Adamazi Osilọra Abraham Gozie, happy birthday to you, my brother. Onwere ohere abụrụ oke nke gị. Onwere ohere abụrụ oke nke dịrị gị. Ọnwụ ike abụrụ oke nke dịrị gị. Were m ya. Awele. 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 May you live and see your children. You will see your great-grandchildren. You will see your 5th generation. Onwe ka bụrụ ya portion o. Awele, ike ngozi si n'igwe na-ada. Ebube Chukwu si n'igwe na-ada. Amara Chukwu juru m n'arụ. Ọnwụ n'ụtụtụ, ọnwa n'abalị. Asị m ike ngozi si n'igwe na-ada o. Ebube Chukwu si n'igwe na-eru. Anointing power esoso ụmụ arụ ewu o. Ọnwụ n'ụtụtụ, ọnwa n'abalị. Unu mara na onye Chineke m kụnyeziri unu ngozi, ọ ga-abụrịrị ideji ụlọ. Unu marala na mara nna m bụkwa ideji ụlọ. Awele kwuo ya. Ọbara Chukwu ịbụkwa ideji ụlọ. Ija. Awele. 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 Iyo koko. Ijojonjokolo. Ijele. Iyo koko. Iyo koko. Jonjokolo. Osimili. Kedelu m Paul Nwansuwe. Shopping scene. Ọ̀pọ̀ January ka ọ dị eme. Shopping scene. Oliego. Little David. Iyo koko. Ijo.
Gozie Okeke na bogi n'egwu oyimo pala ebe niile ya na-enwu ọkụ maka na Paul ọbịanugo ụbọchị Gozie Okeke chiri ọzọ Paul wepekata egwu n'obi wee gbatuba nta ya Paul Nwansogbe onye ọma Paul Nwansogbe onye nwe egwu aka nwere ngwa egwu kacha mma Sambazi ọgaranya jogojo egwu moje mbe nwilo egwu moje mbe nwilo Yeah!
Akazu onye amụma Akazu nwoke m Amụcheke onye bụ ibe chi ga-abụ anyọgamafulego nwa na-ego na-atụ Gozie Okeke ka ana m ekele ụlọ aka nchanwụ ụwa ọmụ na-egwu ibe njiri ụwa ka m na-eme egwu na amụ ụwa ka m jiri bịa nye jiri ibe ụwa gwa mmadụ okwu amaghị na ibe ụwa na-atụ ka nde onye nọ n'ebe ọ n'ibe ụwa abago ile elu ogo ihe onyinye eze mmenti onye m Ucheke onye m Ucheke onye m Ucheke Amụcheke onye m ibe ji ga-abụ anyọgamafulego nwa na-ego na-atụ Gozie Okeke ana m ekele aka nchanwụ ụwa ka m ji ihe njiri ụwa ka m na-ebo ego na amụ ụwa ka m jiri onye jiri ibu ụwa gwa mmadụ okwu amaghị n'ibu ụwa na-atụ ka nte onye nọ n'ebe ọ dị bụ ụwa abago ihe n'ụzọ ihe onyinye Morning Star Onumekene Opele du Fesson Onumekene Morning Star Beauty Amụcheke onye m ibe ji ga-abụ oke mmọnwụ eze mmụọ n'ọlụ nye nke bịa kpọrọ bịa nwachi na-emelụ bịa nwachi na-emelụ ibe onye adịghị gị mma ọlitet Amụcheke onye m ibe ji ga-abụ ijela na-edo Osaka Japan Onumekene imo Amụcheke onye m ibe ji ga-abụ anyọgamafulego nwa na-ego na-atụ onye m ibe ọ ga-abụ nwanne m onye ma nkeji ga-ego nwanne m onye ma aka ọ ga-adị nye jiri ibe ụwa gwa mmadụ okwu ma n'ibe ụwa na-atụ ka nde ndị nọ n'ebe ọ n'ibe ụwa abago ije n'ogo ihe onyinye ọ bụrụ ego ka anyị na-ego ọ bụrụ ego na-ekwu okwu ya ọ bụrụ ego ka anyị na-ekwu biguma na-ejide ego n'ike ọ dị egwu ọ bụrụ ego ka anyị na-ekwu ọ bụrụ ego ka anyị na-ekwu okwu ọ bụrụ ego ka anyị na-ekwu osimiri tinye ego n'ike ọ dị egwu anọ n'ebe ụwa malifọ ga-eme ọ bụrụ ego ka anyị na-ekwu anọ n'ebe ụwa nwanne m ogo ọ bụrụ ego ka anyị na-ekwu okwu ọ bụrụ ego ka anyị na-ekwu
ịma na-edide ego ka ọ dị egwu onye bụ uche eke iyo onye bụ uche eke onye bụ uche eke onye bụ uche eke Jesus power ọnụ mekere gị o Jesus power bịa ọnụ mụ na-ekele Gozie Okeke na-akpọ Gozie Okeke na-ekwu Gozie Okeke na-akpọ gị Gozie Okeke na-ekwu okwu Yogo ebere nwara n'egwu nwanne m Ike onye Thailand Gozie Okeke na mbogi Jesus power Bana bobo Bana ni bobo Bana ni bobo Jehovah, I am Bereka. Jehovah, Well, microphone. I want to hand him over. Obru no akusia ebozo onye ozo. Govere mo Jesus. Adamazo. Authority given by me. Can you hand your mic here?